Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m Ọsọndụ Chukwuebuka. Aka na-achị steeti Anambra Ọkammụta Chukwuma Soludo nọrọ taa bịa njem nleta n'ahịa Ọnịcha Main Market iji hụ ma ndị ahịa ha gbapere ụlọ ahịa ha taa bụ Mọnde, mana ọ bụghị ndị ahịa niile gbapere n'ihi na ha nọdụrụ ala n'ụlọ. Maka ọ dị iji tinye ụjọ n'egwu n'ahụ ndị ahịa, ndị a na-apụghị ịkọwapụta ndị ha bụ butere igbe ozi n'isi ụlọ ọrụ ndị ndu ahịa Ọnịcha Main Market n'ime abalị ụnyaahụ. Otu onye ọnụ na-eru n'okwu mmekọtara ahụike, Dọkịta Sayid Kehinde, akatọla nleli anya gọọmenti n'ebe ụlọ ọgwụ ndị dị n'ime ime obodo nọ, ma rụtụ aka na ọgwụ ndị dịka ọgwụ na-ekpochapụ elu agwọ bụcha ọgwụ ndị a na-ekwesịghị ịchọ achọ n'ụlọ ọgwụ ndị ahụ. O kwuru nke a dịka ọtụtụ ndị na-akatọ nleli anya nke kpatara ọnwụ ọgụ abụọ Ifunanya Nwangele, onye ajọ ala tagburu n'ụlọ ya dị n'Abuja n'oge ọ na-ehi ụra. Maazị Peter Obi ekwela ndị nkwado ya nkwa ọzọ na ọ ga-azọ ọkwa onye isi ala n'ime afọ 2027. Maka ọ dị onye nchịkọta Obedient Movement, Tanko Yakasai, ekposala sịrịsịrịsịrị ahụ na Atiku pụrụ ịbụrụ ihe mgbochi nyere Peter Obi ịbụrụ onye ga-eji aha pati ADC zọọ ọkwa onye isi ala, ma rụtụ aka na Atiku pụrụ ịkwado Peter Obi. Onye isi ala Tinubu ekpeziela esemokwu n'etiti Wike na Fubara ọzọ dịka o nyere ntụziaka ka akwụsị ozugbo atụmatụ ọbụla ịchụpụ Fubara pụọ n'oche ọrụ ya ma kwupụta Wike dịka onye isi ndọrọndọrọ ọchịchị n'ime steeti Rivers. Ka ọ dị ugbu a, atụmatụ ịhọpụtara Fubara n'ime afọ 2027 nwere ike ọ gaghị abịa na mmezu. Aka na-achị steeti Ọyọ Seyi Makinde nọrọ taa kwuo na enweghịzi ndị osochiegbu na-akpagharị n'ime pati PDP dịka ha chụpụrụla ha niile pụọ n'ime pati ahụ. Otu pati Labour nke Abure nọ n'isi ya agwala Gọvanọ Alex Oti na ha adịghị njikere ime udo ọbụla n'ihi na esemokwu ha ka ga-aga n'ihu. A ga-echeta na dịka ụlọ ikpe kwupụtara na Nadi Usman dịka onye isi nlekọta pati ahụ bụkwanụ nke ụlọ ọrụ INEC nabatara ugbu a. Gọvanọ Alex Oti kpọkụrụ Abure na ndị otu ya ka ha tinyeghachi mma ha n'ọbọ. Ndị bi n'obodo ruru mmadụ ise na otu onye agha soja nwụrụ n'oge ndị omekome na-eyi ndị ọha egwu gbakpọrọ obodo Zorak n'ime steeti Plateau ụnyaahụ. Ụlọ ọrụ INEC achọpụtala ọtụtụ ọnụọgụgụ ụmụafọ ala anyị ndị nwụrụ anwụ n'akwụkwọ ndekọ aha ndị na-atụ vootu ma kwupụta atụmatụ nyocha na nzacha n'akwụkwọ ndekọ aha ahụ gbaa gburugburu ala anyị iji weghachite ntụkwasị obi ọha na eze n'ụkpụrụ ntụliaka elu ala anyị. Nnukwu onye isi ụlọ ọrụ nsịpụta mmanụ ala anyị, Bayo Ojulari, ekwuola ugbu a na ụlọ ọrụ NNPC apụghị ịnya ndụ ka ọ dị ugbu a n'ihi na ọ bụzi mkpofu ego ka ha na-eme kemgbere. Otu onye isi okpukpe pati APC, Chief Eze Chukwuemeka Eze, akọwala ugbu a na dabere ka ndị steeti Rivers jiri nwanye uke n'okwu mekọtara ndọrọndọrọ ọchịchị na onye isi ala Tinubu apụghị nweta mmeri n'ime steeti ahụ n'ime afọ 2027 n'ihi ihe ike ndị o mere ha. Onye Emir nke Kano, Muhammad Sanusi nke abụọ, akatọla mmetọ n'ịkụ ụmụ nwaanyị ihe nke na-arị elu ọjị n'ime ala anyị ka ọ dị ugbu a, ma rụtụ aka na nke ahụ apụghị ịbụ omenala nke anyị. Onye isi ala mba US Donald Trump ezitela ndị agha soja mba US n'ime ala anyị Naịjirịa ka ọ dị ugbu a dịka otu ụzọ ijikọ aka ọnụ n'agha na-alụ megide mpụ iyi ndụ ọha egwu. Onye isi ala Tinubu enyela ntụziaka ka ndị agha soja wụcha n'ime steeti Kwara bụ ebe ndị omekome na-eyi ndụ ọha egwu kpochapụrụ ndị bi n'obodo Woro ma gbuo mmadụ karịrị 160. Maka ọ dị aka na-achị steeti ahụ Abdulrasak akọwala mwakpo ahụ dịka igbu ọchụ dịka elirila mmadụ 75 ugbu a. Peter Obi akatọọla igbu ọchụ ahụ Hịrị n'ime steeti Kwara ụnyaahụ ma kọwaa na nke a bụ ihe mere mba ụwa jiri kpọrọ ala anyị n'ọnụ oge ọbụla, gụnyere nke ndị omeiwu etiti ịjụ itinye n'iwu ejiri ngwa ọlọrọ ọhụrụ eletrik nyepụ ngụkọ okwe ntụliaka elu ozugbo a na-atụ ya, ma rụtụ aka na nke ahụ bụ ikwupụta ndonye ukwu nye igwu jandom n'oge ntụliaka elu. Otu pati ndọrọndọrọ ọchịchị ndị gbapụtara ihe n'ala anyị ndị na-anọghị n'ọchịchị akatala ọjụjụ ụlọ Sinet jụrụ ịnabata mwegharị ụkpụrụ ntụliaka elu ma tinye ya n'iwu. Ha jikọrọ aka ọnụ kwupụta nke a taa ma kọwaa na nke ahụ bụ ngosipụta ụjọ n'ihi na ha maara nke ọma na ọha na eze ajụla pati APC. N'ọzọ dịka ibe ya, ụlọ ọrụ INEC anabatala ndebanye aha pati ọhụrụ abụọ, Democratic Leadership Alliance na National Democratic Congress. Nke a na-eme ya pati ndọrọndọrọ ọchịchị 21 n'ala anyị. Ụfọdụ ndị omeiwu etiti n'ụlọ Sinet gụnyere enyi nna ya bara ibe Lingi Victor Ume na ndị ọzọ agwala ọha na eze ala anyị na ọtụtụ ọnụọgụgụ ndị sinetọ chọrọ ka enyepụ okwe ngụkọ vootu site n'igwe ọlọrọ ọhụrụ eletrik ozugbo a na-atụpụ vootu ahụ dịka ha gwakwara ha na eze na ha dere edo n'ihi na akapịbeghị okwu ahụ ọnụ n'ụlọ Sinet. Otu pati ADC agwala onye isi ala Tinubu na ihe ọchịchị gọọmenti a na-eme bụ ikesagharị iyi ndụ ọha egwu, ọ bụghị ịkwụsị ya ma ọlị. Ha kwuru nke a dịka ndị omekome na-eyi ndụ ọha egwu gburu mmadụ ruru 170 n'ime ọchịchị kansụl Kalama nke steeti Kwara. Onye na-achụso nta ugwu ruru ndị mmadụ ma bụrụkwa onye ji aha pati African Action Congress ọkwa onye isi ala n'ime afọ 2023, Omoyele Sowore, akatọla onye isi ala mba US Donald Trump maka ito nwunye onye isi ala anyị Remi Tinubu n'ọgbakọ okpukpere a haziri na Washington ụnyaahụ dịka ọ kọwara dịka ikikere ndị na-egwu wayo na chandom n'ihi na ego azị sitela n'otu aka fere n'aka ọzọ. Ọgwụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.